IKENGA ezemmiri somtochukwu Udoye IKENGA ezemmiri na anaedo. He's also in the building. He's the traditional practitioner. Thank you, IKENGA, for joining us. Yeah, and all right, it's a pleasure to have you, and we have to quickly start because of the want of time. IKENGA ezemmiri, I think I need to start with you. First of all, you believe there is a reincarnation or not? Of course, you believe. Yeah. All right, thank you very much. Evangelist, do people reincarnate? No. All right, thank you very much. That's the balance we want to strike. Now, let me make an understanding from you. What are the reasons why you believe that people reincarnate? And do you believe that you somto reincarnated? Yes, of course. Okay, mana I get in Igbo rienne. I can't tell you na asụ Igbo. I asụ Igbo maka ife arife gbasara ndị ba. I ga-asụ Igbo. Okay. Ekweta m na enwere reincarnation. Okay, kọwara anyị. And ekweta na mwa somtochukwu Udoye. Reincarnate back to life. Interesting. Yes, and abịa na Igbo spirituality. Okay. Ndị Igbo believe na ya da anwụ anwụ. Anyị na-eyipa awụrụ. I need power to be able to energy back. Okay, with a fresh hour. Yes, with a fresh hour. You want to go with a fresh hour. As a matter of fact, reincarnation comprises na mgbe mmadụ nwụrụ with ebighị ezigbo ndụ etu esi wee chọọ mbie na mmụọ. Then punishment follows. Then enwere a grace of returning back. It's either to correction or to suffer. Yes. It's either to correct that mistake he made. Now your first life. Yeah, first life by living a good life. Okay. Or for the karma of that your ajon do he be. No one kega. Yes. So that is how the reincarnation. So how many times can someone reincarnate? Ndi Igbo na-ekwu okwu si no ụwa wasa. Yes, ụwa wasa. First time with the grace of reincarnation, first time. And with grace of reincarnation, second time. And with grace of reincarnation, third time, fourth time. Then on with the level of, like now, for example, reincarnation, the wealth, a human being, living two lives, knowing life and unknowing life. Or one can be the woman. Kakita mo so to school mana mago wa fa mefu na mo magola. Then one going your more wabiri na mbwenke, which I might not have the knowledge of it. And the reason I might not have the knowledge of it, when knowledge of it, I'm not here to correct it, which is no longer balancing because I may go me okay. So now the reason when the knowledge of it, I will come back to live as a grace. So if I continue with that bad life, even my past life, my life might cut short because now the grace I walk. Okay. So it's a thing of you cannot know because you're not correct. Yeah, it's just like I said, if you make a home, is it correct? Yes, you understand. But open name my hall in a bin dua. And when in a busy dua, busy is bondo. Knock you change, keep busy bond even within you. You will come for each other. And I said, me for man, how I never tell me if I wake only with a good Susie and Abafa or Seguno wake no sin. Na shigu na dog na more game because no one you can go punishment to everybody for example. So you me that thing. So you but you are not doing it that. My father make him me when you me. It shows that na ndo ahe mo in a be nwere ebe onye nso. So you make if na the punishment ekunyitekwana na use way in punishment of onye ahe nyoro ụwa. Ya ta fufu then it will result na go on onwe odokwa ya ta kwa fufu because in a be ndo onye ahe na ebi nkeni. You understand the game now? Yes. So that is how the reincarnation works. That is the aspect of unknowingly. Then knowingly, when I'm in a biscuit, I will have to reincarnate another person. No bona maybe who it most way. Or the possible that Madogama no Madowa. Malone go if very correct. Malone if for Biali or the possible because Malone when you're lower, Malone if Biali. So, or we come to see a man on your row and no me for sure opus no are correct in this present life. Okay. At the first, Mother Hammer, no Madowa. Okay. And no way for that correct. Until it comes, it's neither in dream or by divination, which is a wafa, or a wagon.
o nwere ka nwatakịrị ya esi for example ka mara gị atụ o nwere one small girl n'ụlọ ọrụ ebe 3 years ago is a young girl obere nwa 2 years. So this girl, if reason eji wee kpọrọ m ya from Germany bụ na nwa na-enwe attack every night, ọ na-ebe akwa ọhala ọra. Now achọ ka a transfer go amọ ka m esi kọwa ka ọ bụrụ ndị a na-akpọ ka mkpọ yi mbesa dị fine akpa mana nwa special child. So a na-eme ka eme dị nwa special child even from the testimony of the mother na since ọ dị ime nwa na onwegido breeding wee nwe isa na attack na mmụọ ha na-ejo ka ha na-ekpe ekpere emekata emecha self bụrụ nwa je nke TB Joshua then the nwa ka na-enwe the same attack all mmadụ recommended them to me wee gbaa ife from Germany. Yes, mmadụ recommended ha si from Germany wee kpọọ m na ha batago Nigeria na ha na-efe nwa ha na-agabiga na ha alahọ na as a matter of fact sorry mpadị gị nọ Germany mmadụ gị nọ Lagos. Okay. Yotago. So a na-akọwaziri m na nwa nwere issue every night na ọ da alahọra nọ na-ebe akwa and the man na-akọwa na anya ya echenjiwego ihu ya echenjiwego the speech dị nwa yes nwa 2 years gosiri mana ọ na-ekwu okwu ọ dịghị ha so akọwacha m efe wee sị oke n'ihe mere unu anyị agba afa ka mmadụ ife na-eme mgba afa direct ya agụ ife na-eme nwa si na chi mgbawa agụ now stipulated na onye nyọrọ nwa ụwa si from be mma ya ahụ no advice the father ka emebie akparị ọmụmụ dube mma because na ụka abịago na ndị ọzọ na-ekpezi ụka na ha nwa na onwe ha ya nọ na backward ya ka ejewezi ụka. So in the process na the father wee accept wee mebie dị akparị ọmụmụ now during the mgbe nwa ha nwaanyị torotezielu n'ụọ dị wee mụta nwa o wee rụzie from the family the family ịbịalụ dị nwa nwaanyị family ịbịalụ dị man ụwa ndebe nke nwoke reject ya dị enyi ụwa na nwaanyị a mebiri ife anyị nwaanyị anụta mebiri ife dị na ngwuru anyị ya jee ka o jesi be nne wee nye ụwa na o jezi be nne wee nye ụwa wee nyekwa ụwa na be dị manụ nọrị anụ mmụọ na be dị man na reject na o mebiri ife n'ụwa nke na ya bịakwa mebikwa na ụka kịta wee mebe the girl attack. Now they want to disfigure the girl by the special grace of Chineke mmụọ kpọrọ ọrụ na ndị ichie ekpebere ikpe na mmụọ kpegidere ikpe tata they at least ife na-enyezi nsogbu nọ na-ejezi therapy for speech odo ha gbagogo Germany kịta a na-ejezi therapy for speech ka ma na okwu ihe anyị adozi strong. Okay, mana ọ dị enwezi that night attack. Ọ dị everything ahụ ebe arụcha ha na-arụ ọrụ within 2 days that thing kwụsị ekpegoro ikpe si n'ụwa ọ kwụsị nweta onwe now the nwa adugo san na-aga school mana that speech kwa ịmara sometimes agwachara ha so the one na-ejizi small wela correct mmekpọkwa ma gwa m na ha ka na-eji therapy nọ na-ekwukwa kama na ọ dụghọzi etu nwanne nwaanyị si ekwu. So if you go the part of reincarnation play na that role you got to go. So mmadụ aha ama na ọ nyọrọ ụwa until agbaghị ma ọ nwere ife merezielunu ewejubazi esi wee sị oke na onye ụwa metara ife dị etu ahụ. So na ife a na-ekwu na after death judgment follows ọ pụtara na mmadụ ka ọ daa judgment ahụ bụ ịkpọchigata ka ọ bịa taa afụfụ na ọ bụ n'ụwa nke mbịa na o metara ya. Na afa m nke wee eziokwu na mgbe ịkpọrọ m ụfọdụ isi debate ekwuru okwu a o nwere ụdị mmadụ mbụ reason ji wee bịa ba bụ na ọ bịara onye ọ nọhọwụrụ ụjọ ịghọtago abịa onye ndị stipulatory ebe kwuru na judgment flow bụ na I believe na Bible. Yes, all Bible. And so gbasara o nwere ife Chinua Achebe kwuru and the things fall apart. Ọ sịrị na ndị ọcha na-abịazi ike ana na-ekpezi ikpe na-esetụzi land dispute. What does a white man know about custom and tradition of the Igbo land? So ife mmiri na ha ekwesịghị ịbịakwa ife ha ama. So all na Bible kwuru na judgment follow o nwere ike ọ for ndị Christian. It's not my belief. Onye Christian ebe m akọwara about ọdịnala o nwere ike ọmọchie o nwere ike ọmọ ife ọdịnala ọmọ ife word reincarnation ọmọ ife onye ụwa. So na akọwa ya dey make mistake because it's just like mmadụ ịkọ ife ọma ha. So mụ na nwe eje sikata asị na Bible kwuru na judgment follows enwere m ike mee mistake because aham evangelist keja bishop. Ọ bụ na mmadụ niile na-anya ụwa ka ezi ndị ba ancestors na-anọzi na-aza ekpere good ebe ọ bụ nọ na be emechi ochi ya kwa ka ezi ndị nọzi bụrụzie ndị nna nna. I like this question. A na-agọpụla ọfọ. Yes, I like this question. You only need to follow my teachings. I won't stop people. Okay. Ọ bụrụ mpaghara niile nwụrụ anwụ is an ancestor. Enwere ancestor based on nna because ndị Igbo si na nwata ma nna amana ndị iche nwata ma ndị iche amana Chukwu. Enwere ancestors based on nna. Onye awụ mpam, onye awụ mpam. My ancestors are going.
when it comes to ndị na-ekwukwu ndị na-ekpezi ikpe ahụ, it's called ndị ichie. Ọdụghọ n'oyibo because ndị ọcha amaghị ife ọwụ. Anyị nwere ndị ichie. Kedu ndị bụ ndị ichie? Ndị ichie bụ ndị sara ile, ndị kwuru eziokwu, ndị aka abụọ fọ, ndị dewere ntọala, ndị na-eme ka obodo dị mma. Ọha nwawu ndị na-aka ikpe. That is why ka ọha ha ka ọ ya onwe ife ahụ imere ara na-asọ ha etibe na-alụ na ọdụghọ n'anya ha. Ọha wụ ndị ichie. So for the fact onye nwere knowledge nwere in spirituality and ọdịnala Igbo, we understand na ọ bụrụ na ndị ichie bụ ndị sara ile, ndị kwuru eziokwu, ndị aka abụọ fọ, my father cannot just be onye ichie maka na ọ nwụrụ anwụ. Ọ ya aba n'obi ahụ maka gịnị? because na o tolu ha obi ha ezi ndụ ịba n'ime obi ndị ichie. Ebe ọ na-akwụsị bụ na ndị ichie. That is why ebe na the instauration of spirituality ancestral shrine na Igbo, enwere obi ndị ichie, enwere ana ndị ichie. Obi ndị ichie just like na mmadụ bịara be gị isi ha chere na palọ na ịnọ n'ime. Ana ndị ichie just like na mmadụ bịara isi ha chere na palọ na ịnọ n'ime. Obi ndị ichie wụ ime bi nọ na-ezuruzi ike, izuchi ike ka ijefe onye na-achọ. Ya obi no ada obi ahụ onye ọ na-ada. Ọ bụrụ onye ọ na-abịa. That is why so na nwaanyị nọ nsọ ha bụ ebe ndị ichie nọ. Onye aka alụlalụ anyị aba nye ndị ichie ka onye buo ofe ahụ, o buru ofe ahụ ndị ichie etigbuo because na ndị ichie bụ ndị na-akwụba aka ha ọtọ. So ọ bụrụzie na mpaghara ahụ nwụọ, ebe ọ ya kwụsịrị ewu na ndị ichie, ọ ha maka anyị asị papa aja ndị aka oghere, ndị ebighị ezi ndụ, ndị na-eme nkwụgharị. Then asị uje gbuoro ndị ichie ebe nna gị anụ, ndị okenye, ndị nze na ọzọ, ndị kwuru eziokwu, ndị sara ile. So my father cannot just bie ndụ ya out of ignorance. Onweghị ife ọma ọmahụkwụ ka esi aga ọjị ọnwụọ ọba ndị ichie. It's not possible. He is just my father. He is just part of my ancestors. Na amarụgo m nna mara nna nna mara nna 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 nna. Mana ọ bụrụ onye ichie. Ọ bụrụ onye ichie. He cannot even near n'ime ebe ahụ a na-egbu ndị ichie anụ because na obi ha ezi ndụ. Thank you very much, IKENGA ezemmiri somtochukwu Udoye, for that position of yours. But then we have evangelist Christian Chukwu, who will now give us the position of the church. Nani, isi ni kwenyero na enwere ife dị ka mmadụ enyo mmadụ ụwa. We want you to buttress it. Kọwala anyị ka mmadụ ife dị detu a. Okay, never I don't know. I had aso Igbo na aso Igbo. What the barrier? Maka some of us out there may not understand the concept of reincarnation and global concept of it is that when one dies, he returns back into the mother's womb by the force called karma. Karma. There is a force that comes, the force of retribution, that forces you to come back and suffer the consequences of whatever you did in your past life. So that concept is that there is no remedy in the lifetime, because that concept cancels the form or any form of atonement. Because if there is atonement, if there is then onyinyo was valid. Because karma, a force that forces me to suffer what I have done. Okay. Then I must have, otherwise there will be partiality. Okay. But there is no need to punishment. To come up again. So the concept of onyinyo cancels everything about atonement, anything about redemption, anything about salvation. It is a force that forces people to suffer what? To pay for their afterlife. And I want us to understand there is no single scientific proof. No man, just like my brother over there said, that no man remembers the past life unless you are told by a video or by a divination or by one thing or the other who must be hypnotized. You in order to remember, scientific proof. There's no scientific. And there's so many things in Christendom. Or human. Okay. Then in Christendom, we have what we have called resurrection. Christianity doesn't preach reincarnation because we believe in resurrection. Resurrection is the concept that if you die, you will resurrect and be judged for the things you have done. And we believe in the afterlife of heaven and hell. I was surprised when my brother was talking about, I discovered that from what he said, he also believed there is a place of the dead. And people could not reach there, which possibly can also become a hell or heaven. Okay. Because if there is a place in the life after, we can call it hell or heaven. But some people
in the traditional African Tradition. Cosmology and tradition, don't believe in anything called hell and heaven. You must come back and suffer what You've done earlier. what you have done in your past life. The thing is, what they are being confused about is the difference between possession, demon possession, or spirit possession, and the soul of man. Man is primarily body, soul, and the spirit. Igbo. Mmadụ bụ mkpụrụ obi, anụ arụ, mkpụrụ obi na mmụọ. Okay. In fact, mmadụ bụ mmụọ, Okay. mmadụ mkpụrụ obi. Mkpụrụ obi ya bi n'anụ arụ, and anụ arụ a nwere ike, energy, a na-akpọ mmụọ. So, and then mana mmadụ essentially bụ mkpụrụ obi. Onye na-anụ onu eketa abụghị anụ arụ ma, because ọ bụrụ na ihe nọ n'ime mpụ eketa, ihe na-anụzi onu m ọzọ. Okay. Then, mkpụrụ obi ka mmadụ nwụrụ. And the Bible goes in Ecclesiastes chapter 12 verse number 7, that when man dies, the dust returns to dust, but the soul returns to the owner who gave it in the first place. And that is the situation of the Bible. The book of Daniel chapter number 12 verse number 3, the Bible said that they that died will rest on the soil, and they will be called back, they will judge after of everything they did in their lifetime. Then Job chapter 7, 9, and 10 says that the dead does not come back, they shall not return to his house, neither shall his place behold him. The same thing with Job chapter number 20, verse 8 and 9. That the eyes that see the dead, the living, will not see him anymore. That is talking about the soul. The book of Ecclesiastes chapter number 9, verse 5 and 6 says that the living knows that they will die, but the dead knows nothing. They will have no reward in anything. They cannot come back. Okay. Please permit me. The book of 2 Samuel chapter 12, verse 23, David said, when the child was alive, I prayed and wished that the child will come back. But now that the child is dead, the child will not come back to me, but I will go back to him. So these are ancient people. David lived about 4,000 years ago. So these are ancient knowledge that says man does not come back. That man has only but one life to live. Then the question is about what of John the Baptist, Elijah, and so forth. What is of John the Baptist, Elijah? And that is not reincarnation. That can be classified as possession or empowerment or baptism. There is something that you call baptism. Possession. Their baptism energy that you carry. So the first person that carried the spirit of Elijah was not John the Baptist, but Elisha. Elisha, yes. When Elisha was taken away, his mantle fell. So man has both your soul and your mantle. Your mantle is your energy. It's your energy that Ndibo na pochi. Okay. Not your soul. Mobi IKENGA. No, IKENGA energy can Ndibo na pochi. Of not your soul. Your soul cannot come back, but your energy can come back. The energy doesn't perish. Okay. The energy can be transferred. Cannot be destroyed until the consummation of time. So what happened in the case of John the Baptist is that the spirit of the Elijah came upon Elijah. The spirit of Elijah was even on the grave of Elijah and woke up the dead. The spirit of Elijah also is what made John the Baptist the prophet. Okay. But the entity, the single entity, so John the Baptist, is a new person. That's why he could not. Then when they asked him, who do you think you are? Say, I am not Elijah. But Jesus said that you are Elijah. Jesus was talking about the energy, the ministry, the calling. So the Bible says in the book of Acts of Apostles chapter 1 verse number 1 verse number 20, that when a man dies, that Bible says, let his house be desolate. That is the body. Let his office another one take. So what the spirit in me can come into my sons, even while I'm living. Onye mata ndị Igbo dị si na mmadụ donyo ụwa. Na ndị Igbo, mmadụ na-adụ donyo ụwa. Mmadụ nwere ike ịnyụ mmadụ ịsa at the same time. Na ndị Igbo, mmadụ nwere ike ịnyụ osisi. Ụwa. So in your past life, na ndị Igbo, ndị Igbo sigote. Okay. Onye Igbo. In fact,
I was on air with you one day. Yes. A native doctor was explaining this thing. Yes, yes, sure. I remember. Yes. And before he even said it, you mentioned of Hindus and Judaism and other things. Buddhism. They also believe that when you die, you can become an earthworm. When you as die, a form of punishment. for a punishment, which about that no them na ma akpoalu mobuna na ma akpoalu with okoko might be someone's grandfather can dey achikpoalu. Okay. Because ebe on mmadụ weke enyo was animal. ife anwa abụrụ onyonyo ụwa. Gonna call. Ife anwa they saw something that baffles them. They couldn't explain it. Okay. Just like we on the Aquaman Rivers Minister. Okay. I've got mwata kere nezori. Nya ori nke bu Nzusa. I know him from one day papa will take a copy of Bariamba. See gwana to kwa onye na ebe onye do to mazi ebe amụrụ ya mazi ebe enyiri ya mazi ụmụ ya, and this is not knowledge nne ya ma ọ bụ nna ya ma papa ya jụọ ndị okenye ajụjụ ozugbo agwa n'ife data na ebe do otu a wee jụọ ya ejego gbaa agụ ife agha eme ma na abatara ha n'igbe enwere this thing of which I will need explanation. Enwere ịgba agụ nwee ịgbagha agụ ịgbagha agụ because us na ụfọdụ ndị ụka amaghị omenala mana amụmụ nwa amụrụ n'ụlọ nna m bụ isi edo nnewi. Interesting. So ahụm onye ọbịa. Okay, not third person. Not a matter. Ụka aka nọ wee to wee ugbu a so amara ife na-ekwu ọfụma enwere ịgba agụ nwere ịgbagha agụ. Ịgbagha agụ bụ ọ bụ na agbagha agụ ezigbo mmadụ anya ọgụ onye kpọ oje ebe agụ ahụ agbagha ya kwuo ka na-agbara ya agụ mma ezigbo mmadụ anya ọrụ ya ekwero chọwakwa ezigbo mmadụ nyọrọ ya ọ pụtazi na nke mbụ before anyị rụziere onye ụwa ọrụ ma jụọ ya ajụjụ m na-ajụ taa bụ ọ bụrụ na maka mgbe ọ na-ekwu okwu ọ sị na mmadụ na-ebi double life. Your life na life onye ahụ nwee jụọ mmadụ one dị involved because from his statement life na life onye ahụ mana ọkwa otu onye ka ị ka bụ m na-ebikwa life onye ahụ. Oke ana m eri nri kịta enyeghị m onye ụwa m nri iwe na-ewe mana ọ bịara n'afọ nne m amụọ ya ọ nọ n'ime m wee wụrụ m nwa na-eri nri iwe na-ewe na m enye ha so m edekwa dọtụzie ya iche nye ya nne iche. Does that not explain that not dụrụ onwe m iche? Ọ dị iche. Ọ dị iche. Ya dị edetu ife ndị a. Ọ dị iche. Now maka na ọ dị iche ewere ya savia. Onye ka ndị ụka na afọkwa kpọọ ya familiar spirit, ancestral spirit. Ikwenye na familiar spirit. Ha na m achụ ya ọsọ nụnụ ọ na-agba ọsọ. Familiar spirit simple mean spirit ndị na-anọghị na ndụ ọ bụkwa mmụọ na-eyiri iru no spirit eyi ha arụ nke nọkwa n'ezinụlọ. Bible say that ndị Oyibo say na evil that men do live after them. Enwere an energy system of energy. Bible say okay ka m were tie maatụ ya. Na akwụkwọ which is the best scripture. Revelation chapter 12, Revelation chapter 13 verse 14. Ọ sị ngọzi na-adịrị ndị na-anwụ anwụ n'ime onye nwe anyị site n'ugbu a wee gaba wee ruo ebighị ebi ka ha zuru ike na ndọgbu niile ha na-adọgbu onwe ha n'ọrụ. So onye Kraịst mụọ o zuo ike n'ihi na ọrụ ya so ya eje. O nwere ọrụ ya so ya eje. O nwere ọrụ ya na ọrụ anyị ka ga-eji. O nwere ihe na-akọ, o nwere system. O nwere akpọkwu ike taa mbọsị mma amụ mee ihe wee na and somebody nwere ike iri ya, but that's not me. Enwere m an office bọsị mma amụ onye ọzọ ewere that office, but that's not me. I've gone izu ike, and this is the best thing. Otherwise ọ bụrụ na law of karma bụ ezie ịma na nsogbu dịla anyị.
Okay, because na evangelist. anibo can round up. The na mother perfect. A man can never be perfect. So if they go 7 times, you are not say perfect. Okay. A man in Libya another 25 times. Okay, thank you very much. Now, I want to check is that tupu anyagaku IKENGA ezemmiri. What is the difference between heaven and paradise, hell and lake of fire? Because in book of Revelation, I think 14, it said that the lake of fire will collapse into hell. So what is different between lake of fire and hell? Hell is abode of the dead. It's a waiting place. It's just like Is it purgatory? it's not purgatory. Purgatory, the Catholics believe, happens in hell. Okay. So when man dies here, before the trumpet sounds, everyone goes to it. It's just like if you commit a crime now, you can be arrested. Where they take you is to a kind of prison. Okay. The But police that is station. not the main prison. A jail before It's taking jail. you to cell. Before they Take you to prison. the prison. So what will happen after that, your jail time, is your judgment. It is the government that will sentence you. So it's like a waiting place. It's a waiting place. We will have an abode before heaven eternity. Okay, a waiting place for the... Both the just and the unjust. Okay, then what is the paradise and the heaven? Because Paradise is a place of comfort, a waiting place. So a waiting place for ndi for my hell be waiting for me for job. Hell is a hell has 2 compartments, light and darkness. So I want to understand. Enwere ebe ndị mere ifeọma na-anọ na mmụọ Jizọs gbada n'ala ma ụbọchị nke itosi na ndị nwụrụ anwụ binye. Bible record he went to hell. But he did not go to ọkụ mmụọ. That's the question. Because ọkụ mmụọ is not lake yet. of fire, right? Now lake of fire is not yet even open. Nya ka nna Onye nọ n'ọkụ mmụọ now. Kedu nọ na it's na hell be a waiting place. Ndị nọ na paradise na-eche heaven. Or ndị mere ife ọma na-eche heaven. Hell bụrụ ndị mere ife ọjọọ na-eche hell. Enwere aka nri n'aka ekpe. Ụzọ ọbụla iso ebe a keta ebe a ka ya land. O nwere obodo dị n'aka nri, ọ na-awa ka akpọrọ paradise. Automatically, ọ na-ịgaji ije n'aka nri ọkpara Chineke. Ebe ya akwụ ebe ahụ n'aka nri ya. So n'aka ekpe ya, ọ bụ na ijụrụ ọkpara Chineke na ndụ a, ị ga-anọ n'aka ekpe ya. N'ụbọchị obi ike ga-ada. Okay, so that means that even before judgment, you have been judged. Because no, you have been judged even before judgment. That's the so that means that Jesus made it clear. What is the essence of waiting in paradise? When you already qualified for heaven, and what's the essence of waiting in hell when you already qualified for lake of fire? Joe, the government of Nigeria, what is the presence of arrest? The presence of Nigeria is not because let me tell you, that's okay. Okay. And let me tell you, the law of God is universal. Mana, because you talk about Nigeria, there is no place for my court. Yes. Everybody goes to jail before going to prison. Whether until the court finds you guilty. Only one time come with opportunity counters. Okay. At home the place it hadn't criminals. The hiding criminals are those that are sentenced. Ndị oge ndị operation sweep emeghe ifebasa mba na na-enesasị anya mbata na mmiri ele ebe ni amaghị nwaanyị ji bịa ba na belt and everything mana ụmụ ndị nọ the other side dad ekwe ka mana ndị ahụ nọ. Most of these people are convicted people, and you can't be kept in the but you said that etu aka Chukwu si debe ya the lake of okay etu aka Chukwu si debe ya okay onye nwa kịta ọ ga-echere ruo mgbe consummation of things are over. Okay, thank you, sir. Thank you, sir. I think that would justify the purgatory by the Catholics. Yes. Because if the paradise is for waiting place for the righteous, understand purgatory. Purgatory is where you go and work out your salvation yourself instead of doing it in life. Okay. What we are saying is that Bible's now digging ncheta Chineke dị n'ala. Okay, do you believe in purgatory? Now, Bible says there is no remembrance of God. That is Psalm chapter 6 verse number 9. Okay. For in death. Psalm chapter 115 verse 20. Okay. Say there is God in hell. God. Do you believe in purgatory? Purgatory. If purgatory is where you go after your death to work your salvation in life. No, I don't believe it. But I believe that there is a place you go, you will stay before you are judged. All right. IKENGA now quickly.
that issue of lake of fire and paradise, I think is a topic for another day. We need to understand. Yes. Okay, but Evangelist has said a lot of things which I noticed that you've been, trying to react about. Okay, yes. Okay, so I want you to begin to pour. You've been laughing. What is amusing you? I've been laughing. Okay. The reason only one thing about Christianity. Father, they don't know boundaries. Oh, interesting. Yes, I'm a boundary. That is this individual at the initial time. This debate of reincarnation shouldn't be with an evangelist and a traditionalist. Why? Because Christians don't believe in reincarnation. You understand now? If I want to debate, yes, so you have to convince the listener. This is my reason. The debate supposed to be in this aspect now. You ask him about purgatory. Based on Nkowe, Gosina purgatory name exists. But his own belief or the talk you put on way. As a boy alpha No name exists. So the debate now is supposed to be Christian evangelist, Anglican evangelist, and the Catholic evangelist. So that two of them believe in the same thing. Let them argue about the we are not discussing purgatory. Now, based on reincarnation, only to qualified the debate of reincarnation is a traditionalist. In this base, Abena reincarnation no igbo. Oh, when they believe na she no nyowa abụghị ofufe. When they believe na she no nyowa abụghị ofufe. So over this debate now guy like that, I know I'm talking with my fellow traditionalists. If I don't know ya got so kedu nke bụ ofufe? She no nyowa bụ ofufe. Or betidoro mu na a traditionalist or evangelist. Always na no, just see my osolum. Only when his own ideology. Like you said, let forget to be a topic of another day. Yes. Let's know what be a topic of another day. That's one apart. I want to correct something with the as no know heba na news jibo bido n'okwu. And if mother ama ha ikwu n'okwu onekwu na atata ogari onu maka na o ma ha anya. O nwere ebe o make a point to say na ọ bụrụ na reincarnation na-eme exist. Na ọ bụrụ na enwe something, na ọ na-enwe something like ekpo alụ. In your it's not valid. You forgot ever the problem now. Man, a traditionalist he will not make such statement because a traditionalist my favorite walo, my favorite man on my hand. Good. Onye nyolo wa. E talk no na. E we mike biebo one bibo one me here. Nke nnukwu even na mmụọ. Even the comedians even the Satan shouted Jesus. If a mother me. E we mike bibo one me here na mmụọ. I want more opportunity. E walo. Again. And another thing people doesn't understand about is that everything email no one will consequences and repercussions that follows it. So okay, if I na buzilalo. In a to cleanse the land of that evil email Anna. Because if I see major Anna, major this year. Is just an act of pleading forgiveness because this shit name come ifere etu a ka nkwụchasị unu ife alụ mere unu gbagara nụ imesara ha na anya ka ifichapụ ha ifichapụ atete ahụ imesara ha agbagara mana the punishment then ọha ozi ekita just like mmadụ ịma nna ya ọla sị nna m do ọkwa ka mfichasị ọla agbagara m nna gasị maka ọla ya mara m ya ata afụfụ ya so imecha alụ akpụcha alụ ahụ si ndị ichie ife alụ a mere n'okwu nka nye ụna ayọ kọrọ gbagara m n'ọnya ka m ji akpụ alụ biko ụnụ afụsị na m na-afụ ife alụ ahụ ka akpụchapụzie ego nu wee gbagara m ha ya asị m yes mana ya ata afụfụ ya because ife ọ na mmadụ mee n'ụwa iya aza ajịja iya ekufu maka ya ime mma ahụ ya esogbu ime njọ ahụ ya esogbu onwe ife ka gbagara mmehie niile mmerụ mmehie you do with you will pay for it. Let me go back to the ife ahụ na-ekwu okwu maka ịkpụ alụ ịkpụ alụ ọ na-ekwu okwu ọ sị na ọ bụrụ na akpụ alụ na onwezi ife dị ka ihe ụwa is a lie. There must be a recollection or a punishment. I enweriri a recollection. O nwere ụzọ reason mmadụ ji anya ụwa. Mmadụ na-anya ụwa ka ọ bịa correct ya ajọ ndụ obi bụrụ obi ho. Mmadụ na-anya ụwa ka ọ bịa continuity of ife ahụ imegidoro mana ikekwe circumstances of life cut short ime nwenu. Mmadụ na-anya ụwa etu akịta nọ na onye nya ọma ụwa nna m ka ịtọ Udoye o mere dibịa. O nwere kịta etu akịta nọ na ọnyọm ụwa ọnyọkwa m nwanyekwa m ụwa. In my next reincarnation, I'm going to make in your in the course of Namacha Ozimiri. Can be enjoy your Namatra go.
ime dibia requires a lot of security. Onwe ife ndị ga-asọ rie nne. And ọ na-eme gị dịka slave. Because if ibe na-eme ihe eme. Etu na ha meje bịa palọ. Ha meje hotel. Ya pụta n'ụzọ ha mapụta n'ụzọ rie nri. Mana my guys bịa ha na-eme ọ na-agụ ime. But you can't do it because of who you are. Ọ emebiri gị ife. Ọ emebiri gị ife and ọ dirty. You got to go. So enwe m ike na anya ụwa. Okay, mana zibia kete na afụ ozu. Adam afụ ozu. Ozu nwe ide afịa maka ọ emebiri gị ife. Adam eje ebe ahụ. Ọ maka na ọ emebiri m ife because of the negative energies ozu. Ozu na-esi esi. Even though depending the kind of ozu nwụrụ. Because if a na-anwụ nkịta ahụ ọnwụ. You got to go. If a na-anwụ nkịta abụrụ elu. Ike gwụziri. So, what I was saying before. About onye kpụọ alụ na ọ ga-eficha. Okay, this is eji anya ụwa ka nna agwa maka ya. So now enwere m ike na decide na ụwa ọzọ mma anyọ na m chọrọ enye ụwa oyibo. Let me come try kwa business. Can you decide? Of course. So man when he decide the ụdị ụwa chọrọ enyo na ọ chọrọ enyo bịa taa afụ ma ọ chọrọ enyo bịa mee enjoyment ma ọ chọrọ enyo bịa megara ife ome. N'inwe the grace. Like onwe ndị nwe the grace to decide. Ndị melu nke ha ọfụma. That is why the so na-enwe metụ akịta na mmemme bụ na dibia. Mekwe I have emena m ife aha akpọrọ m n'usoro ndị nna m ha. Enwe m ike inwe grace ama chọziri ibi uwe oyibo. Ọ bụrụ na mmadụ ya adụ ndụ nye ụwa. Ọ bụrụ na mmadụ ya adụ ndụ, mmadụ na-adụ ndụ si afa m efu na mụnwa wụ mpago ya anyọrọ ụwa du etu isi meso m. Mgbe ndụ. Mmadụ ya decide nwu ụdị ụwa ọ chọrọ ịnyọ. But o nwere grace. Ọnya another thing chọkwara correct mgbe ọ na-ekwu. Ofe ka aha adụ ndụ anụ mmadụ ụwa. Etu akịta anya ọ nna ya ọ Christian Chukwu nọ. He can never decide ya na ya nyọrọ mmadụ ụwa dụ ndụ onye menwe because no olu the level a na-elu wele anya eme and onwe the practice and enwe were decide that such a ụwa. So ọ dị omimi before edu ndụ nyọrọ mmadụ ụwa. Ife a na-abụ onwe onye bịa mụọ nwa nna adịe nwere ife melie n'isi. Yes. Ya akpachazie ya pa ahụ dị. Ọbịa ije dị fon na adị ọ ka dị ime nna adị nwụọ. Ọmụọ nwa ya ahụ exact apa afọ dị nna adị n'isi dịkwa nwa ya ebe ahụ o melie ntutu a na-epuzie nwa ya mụkwa ebe ahụ etu ha apa ahụ dị ntutu epu side dịkwa nwa n'isi. Ndị ụka bịa sị nọ familiar spirit. Ndị omenala sị nọ nna adịghị oke ịgbọrọ. Kedu etu esi kọwa nka? In that aspect, will two symbolism. Okay. Yes, no can we keep a familiar spirit. That is much reason to assume if only ama Canadian. Oh ya buy you first oriano. You got to go. Mmadu nwere ike bulu aba n'isi nyowa nwa nwunye nwa amụọ nwa nwunye nwa eburukwa apa ahụ nwere two symbolism the ten symbolize. Okay. One, apa ahụ abụ ancestral inheritance. O nwere ebe njelu na Olifte na nke one of my guy na-eme ife. I remember when one guy see ile efi Olifte we bịa ya eme ife. The boy ake afinga yetu a bịa gbakọ etu a ọdụ. Ndị ọzọ dị mma. So my friend na ebe ahụ gwa nwanne nwoke bịatara ya ọ sị ọma onye dị ife a onye ya n'ihu ọ ma ha na ọ sị ya mba na ọ sị na neni ọfụma onye ya ruo ya na aka sị ọ ndị nwa dị ya na anyị ọ sị nwa ahụ sị ya ka esi ọ sị na ọfụrụ aka na-etu aka ha na and I asked my friend ndị nwa dị ya n'ọnụ ha na-enwe kere etu aka ha na-ala sị na m na-ediga ya aka anya adịga ya etu a ọ sị na ife eji ama ndebe ha na onye ọ na-amụrụ be ha aboriginal na aka ya enweriri etu ahụ na ha nwere ebe ha more than 10 people ahụ aka ha dị etu ahụ ifuge all inheritance ifuge so ọ bụrụ na nwoke ahụ nwụrụ ụnụ na ife ahụ bụ n'isi bụ inheritance yes nwa ahụ ya inherit ye okay nke ahụ number one. Secondly, that apa ahụ is a sign of reincarnation, existence of reincarnation. Ọ bụrụ na nwoke ahụ nwụrụ ọnụ ka anyị wee ịmara atụsị na ọdụ ndụ nwụ but let me assume na ọdụ ndụ nwụ o wee wụ na ndị kọrọ akụkọ na-amụziri nwa ahụ bụrụ apa n'isi ndị kọrọ akụkọ wee sị hey na nna ya bụkwa apa n'isi ma na nna ya bụkwa apa n'isi wee nwụ is a clear evidence na need ha ịgba agụ na nna ya dị ife ahụ mana ọ bụrụ na nna ya tozuru etozu dụkwara ife ahụ ịdụ ndụ nye ụwa wee dụ ndụ ahụ nwere ụmụ nwa ahụ ebula apa ahụ n'isi anyị asị de odogwu ngo bịala ọ sị yes n'ọdụ ndụ chuzu ebe ọ ya abịa and onwe ndị ha bịara asị na nwa bụ nna di m
ma ọ bụ na onye a bụ nna nna m o nwere ka o si treat be nwa mgbe ọ dị 2 years ọ hetu o si emecha ụmụaka ọ na-eme ọ na-asị nọ nna nna ọ na-akwari ugwu asị nọ nna ife ọ na-atecha ya ụtarị ụmụaka yes ọ ya na-akwari ugwu asị nọ nna bịanụ n'ife ahụ ọ na-afụ ya as my father the reincarnate of my father so na apa ahụ onye ahụ bụ n'isi is neither no nna ya ahụ bịara ụwa or no heritage okay ka ọ to them. Thank you. Then another thing okay, quickly before bata okay what the last one before evangelist abata ọ kwuru okwu ọzọ si na agba mmadụ agụ ekwubekwa m nke m nọ ife okwu gasị ka m na-achọ correct agbagha agụ isi capital lie onye amaghị ife na-akọ ife sọrọ ya nụ ọ bụrụ na evangelist understand the process of reincarnation coming from ancestral lineage coming from marital lineage he will understand no way ife ka na-anyachara mmadụ ụwa kwuo na anya hozi it's not possible not possible agbacha agbagharịa and secondary before I know one aka agba enu ụwa aka that is why the first of ịtụla nwaanyị ime kịta afọ mefu na nwaanyị ahụ dị ime 1 week ime ego is possible na osibonu bịa mbụ nwa ha ya amụ ọ dị ime 2 weeks 3 weeks 1 month ime ego nwere ike ịdị possible na osibonu bịa mana ọ ba ha na-eme nta they nwere a bit of life kpam akago agba enye ụwa nwa ahụ from be the nwaanyị yes based on imebe ha ego maka na igbo ahụ ewo nwa nwaanyị eme ha ego akaga agba enye ụwa ahụ abịaghọta gị na so ọ bụrụzie na akacha ga agba enye ụwa ahụ sibe nke nwaanyị asị ha oke nna mụtara nna ya mgbajebezie ebe a abịazi agba agụ asị mba na alaiki ha asịsị gbaga onye na-echenji gono human being has no right to change the power of reincarnation on ikpe a na-ekpe na mmụọ ikpe a na-ekpe na ndị isi ikpe dolo mmadụ ụdị ama osisi ọmụmụ dibịa m rie n'ụwa I can't change it ewe ikpe ebegoro even without my knowledge the nwa ahụ wee bịa ụwa I change so ka bụ farasi ka ọnwụ ịgbọtagoro n'ụlọ akọ ha ma n'isi ahụ not believe in it I'm a well practicing odinani Igbo ana m practice odinani Igbo nnadogoro gba afọ asị m chi ya n'akụkụ n'okwu ndị nkọgiri ka ọnwụ ọ dịghọ possible aha agbacha agụ gbaga maka na alaiki hozi onye ụwa anyọrọ ka anyị tinye onye ọzọ echenjere m dibịa nọ Udoye ma mgbe nna aka ụka I was once ememe ife ministry ememe prayer warrior mgbe agbara m na dibịa mara m I was very very angry if not by the power of nwaanyị na-eme ebe n'ime eyo wara nsị m kama ife a egbu m egbu m accept na ọhịa ife ọjọọ kama m kwụba aka m ọtọ I won't do it mechie my shop my communication shop ebe na switch to dibịa I will change it bidokwa mụ na ndị New Life Anglican Church ọ mụ chief bassist New Life Anglican Church ọ mụ na kpọrọ ha bass I know you now echenji m ya onye dị ga-echenji m ya bidokwa na-eme ife ụka ọdụ na bụ mkpọrọkọ ọnụ o nwere ndị ahazi eghe m ọnụ na ba ndị ọya m kene m bifo asị m so nwa ka ekwan dada m bichọda na-atọ m ụtọ echenji m ya if it can be changed I will change my own ịkpọ dada gị onwe ife ọ ya eme olubo okay ọ na-elu elu yes ọ na-elu. Thank you very much Ikenga ezemmiri an interesting morning here. It's still Choice 97.1, your radio without limitations. And of course, Prince Afamofeve is here. I've been in the studios with somtochukwu Udoye, IKENGA ezemmiri, anaedo. Okay, bonye odinana. And the evangelist Christian Chukwu Anyogo of Restoration Ministries. Okay, he's the spiritual director of that restoration ministry at Potonko Road. We are discussing reincarnation. Enyowa, is it real or mere superstition? Ikenga ezemmiri kwenyere na enyowa bezie na ada abaga mana nna evangelist kwuru na ife dị etu aha adịrọ apparently no evil spirit. Evangelist tupu anyị kpọbata ndị mmadụ onye pụtara sị na onye ajọrọ onye ụwa n'oyi ke nekwa apado onye a n'isi n'ọdị ya nekwa ife afụrụ na arụ nna nna ya n'ọdụkwa na arụ onye a or evil spirit na-eme ife a mana tupu ịza ajụjụ m ga-enye gị ọmụmatụ nke mfụ nwatakịrị bụ obere nwa na ezinụlọ so ya na mpe na-adịkada mma so ọ na-abụ mgbede mpe garacha bata dị n'enu ụtọ si ya na bịa ka ọmọkọ n'azụ ọ wee chọpụta na o nwere ife dị ka mburuputu ụwa ife a na-etopụta mmadụ n'azụ ma ọ bụ n'arụ du mpe na-arụ ọ chọkwa ka ọ gbapụ espempụ mpe si ya rapịa na mburuputu ụwa o megide n'elu 14 years papa ya nwụọ n'abalị ahụ papa ya nwụrụ mpe bịakwutere ya na nrọ gwe one or two things ebe o debegasịrị ife mmadụ amara n'ọdị oluo the next morning ọ kọchalụ nne ya binyezie ka o jee wuwe arụ nne efu ife ahụ dị die n'azụ nwa nwoke ahụ ọ dụrọ bifo n'abalị ahụ dadị mpe nwụrụ n'abalị ya mpe bịakwuchara ya ka ọ fụrụ datin ọ ajọ mmụọ na-eme ive a
Okay, now Kenya, we're a particular village comprising about 3,000 persons. Actually, not at that town, I mean to say, almost an ethnic group. Actually, we're Sasobola Panabo. Okay. So, I don't know about Bezukuman, China go to Bologna. Okay. And we have the power of gene. And we our Bible. What you can into your system get let me say sometimes 40% of barley water from your mother, another one from your father. That is why what you're in there and there. So on you because of bad marks, zero. And then let's not rule out that I know now or one on a cat and them on. I'm not denying the fact na final. Okay. And I want a mad making plastic surgery. I want to something like genetic modification, GMO. I want to make him a DT gene, we had plant. The science of the spiritual, they're more powerful than the physical. And then about that, maybe some modification, like an alcohol genetics. Jacob a certain leaf in the water, and the gene of the flux change or change or change. So he could by that technology modify the appearance of the and then only he didn't heard no way for that. The was only quenchie. Okay for one. You can know things can manifest in your life. Enough, yeah. In fact, Bible I know you be kuchalubi. Bon do lubi na la hola. Onyu do bia leti to lubi an. So all the possible that now something can tamper with the child in the womb. A demon. Mana sa onwe nwata amuru oburu asna wapụta asị na wapụtara ya mbọ n'isi. No mgba ahụ mgbọ no now was a Biafran soldier. Eburunaga. Okay, my question is, I'm gonna now form when the sperm meet the eggs, the zygote are formed. Yeah, that's true. And then this thing pass through fallopian tube. Yes. So now that bullet or pass it together. Through the tiny place of the fallopian tube. That is number one question. Number two question, open the DMA zoom the skeleton of the dead. I can afford that here, man. Open the DNA mad na abama. Okay. Open makiye jam mado identity mado through DNA. Okay. Open the DNA mad na abama. Okabofu biometrics. Eye print, thumbprint, or kabofu. Opening how they na kowa no both separate human being, please. Let's stop speculating. Nka biata na ibagago. Ima honye eba anoketa. Enwe ndeka mma Bible ro kan ko enwe mentors. Of course. Obo no nwere asusu aya waso. Amadu na ru onu uno. Ojo ajuju. Ikpolo nwa di gba ya aga. Okay, so you can change prophecy. That's what it means because this is a practice. That the reverends had to go beyond to 35 years. That's a lot. So I'm going okay. I'm here by that's okay. So I remember I call more odinani. I want more pulu. So I'm with me na by an Udoye. I'm on Udoye. Obonese. When I did it. Some two days, so no one then and one then. I will still tell me about myself. Man, not only Opudes and all for about. So,
ihe a bụ nwoke kpọje nwa ya wee jee gbaa agụ n'ụmụ Ejiakụ mgbe a kpọrọ ọ kpọlitere onye onwe ya onye ya anya wee duo ya afọ ya ajụ onye onwe afọ ya ọsị mba mbụ nwoke kpọ nwa eje onye a zuru ohi azịna na anyọrọ ya nwa ya ebe a ka ịgbaga agụ emesị jụọ ndị okenye so from ife na-ekwu o kwesịrị n'ikwenye na-enwegodoro ife dị ka anyị ụwa a na-afụ ntị a nwere mmụọ ebe a nọkịta abụkwa m onye amụma ife ahụ na-apụta ajọ mmụọ na-apụta ife ahụ ihe a na-agwa gị bụ akụkọ m nụrụ from ndị ji ebe agụ and do you believe it? It's a lie. Mana na-ekwu ekita all deception. Get don't put a mouth, don't just win an argument. Make it sure that now you make a point, a good impact. Because if you job a fan, nani puna. According to African traditional cosmology, which I also studied in school, theological school. I studied them here. So I know what they are doing. And I've been a deliverance minister. I have repeated matters after Hamerike. That's what made you go to magic. Anna from more. Okay, magic can be a name. Anna, okay, maybe no way back at that. You put it on your more etobahanya abagaru bangagaru. Onya bata that na iya afofu ifu unye Jioku kwesịrị ike na-amụta ụmụ nonsense ya. Okay, ka njọ ga ajụjụ biko ụfọdụ ndị a dịka IKENGA si kwu anyị ma bịa as a staunch member of the Anglican Church. Ọ na-abịa bụ cathedral, of course. Mechaa gaba New Life Anglican Church. Na-akpọzi jita ike na gospel band ndị church aga m afịa. Etu na Grace Minister. Na fire na-abụsikwa ya ike na New Life. Mana mekatazie dịka o si kwu onye bịa nsogbu o wee megidozie wee mgbe afọ dado bụ kịta oburu ya ọ na-akpụchasị isi wụrụ sọ mma na-alụ fon ya na St. Mary's mekatazie ka o si kwenye bezie nsogbu o wee mebezi ife dibịa na-emesi ike and ọ dụkwa mgbe o mere ọbịa mebe ka obido fụba ife and ife ọzọ wee bụrụ ife a na-adị enye ndị mmadụ nsogbu ha sị ka ha ji wee jezi mebe omenala ajọ mmụọ mgbe ọ na-ekwu I really feel for him. Okay. Seriously, even the life on the beer back according to him, full of bondages. Okay, I'm in a Bible. According to you, back at us, no in bondage. Near no, they may enjoy. If I hope on here, when a Bible say, Biakutin Moon day neighbor. So, problem you can be a choir member. My name is Jesus as a personal savior. On what gathered no. If an airborne or talk and so on one way keep there or looks as you. Okay, now not just on the flying you so we get I gave on the flying or never heave, never honey. This is why I have I'll be able to kind of more sulu atomic gun. Okay, my joke. Ọ bụrụ na IKENGA ezemmiri bịa mere isi ege kịta. The reference ozugbo nwa obere ga-brọch ya. Ife ọ na-eme agbanwe abụkwana m ochie dike n'ife a. O kwesịrị ịma. All right, ị ga-drop ka anyị gbanye ka mana enwe m ịma na for a long time na ihe na counter before okwuru ekwubo m nke m. Okwuo nke quickly. First of all, can the go this bondage of issue. Ọ na-achọwa mgbe nọ na bondage mgbe Christian Chukwu tile na bondage. When my father died, I be able to if mpam ni neji shows obo ma pata mpam ma diokpala na bono. Yes na bai diokpala na mo kwori ya bai kezi oduka ma kpokatala unu na abo diokpala na mo kwori na bai diokpala na mo kwori ba be tie na bondage that time ma chukwu anya obo bulu ma mpata mpam ji shows obo ọkụ bulu odu okuka a na almost 7 million keta obo ọkụ ma okike nke aka ọ gbara ya ọkụ Chela akwa, my cousin gotara mpam from Cameroon. Akwa echichi ndị Cameroon. Bụ ọkụ sị ya nọ ife ndị ọjọọ ka ọ na ọ na-ahapụ ya na mpam chọrọ ịdọba isi n'obodo na otu nzuzo. Ọ mesị n'obodo si n'obodo ebubo na mpam chọrọ ịdọba n'otu nzuzo. After ka o mesịara after 1 month my junior brother one accident ọkụ gba ya.
Okay, Mokuchu. Oh, accident. We started question. Okay, makane maybe silly for the I always went bundish. Yes, we started collecting it. Tata, tata, even the baby farmer can buy every year. Okay, tata buy kita. Where you to Okay, where you are if a Christian to buy your good maybe selling. Man don't so pussy ha, bondage because if I have butcher guy, butcher guy, even in fact, if I have butcher guy, so bondage him can make us in airport. This year, I can see a cup to him. I don't specify him maybe. Okay, I give the food. Now, let me say my own. I am not really challenging the incarnation based on Christian aspect because I'm with Hama for okay. But even Bible believe in life after death. No one will watch Okay, in the book of Malachi 4 verse 5. Okay. Also, behold, I will Malachi 4 verse 5 also, behold, I will send you Elijah, that prophet, before the coming of the great and dreadful day of the Lord. Awona Chineke, Bible believe who. Na enwe ife de kamade enwocha bia o. I ask na he send somebody before the other person. Exactly. Malachi 4 verse 5. Another one Matthew. Elijah the teacher but not the prophet. Go ahead, Marco. Okay. Other one Matthew chapter 11, 13 and 14. All the prophet has prophesied until John. Now prophetize go. No will only before John. That is another sign that even Bible emphasizes about the incarnation. Okay. They might not call it reincarnation. Because mana hakumake. I this issue in the Bible about the blind man ajuru who sin umazu Jesus bekutere say anai no onye anwa na asiri na no ogburu isi a from anya nne from afọ nne onye emelu nja ompe ka onyanwa umazu Jesus is trying to tell Jesus no onye akpuru isi a from afọ nne, which is in the past life ya no nwere nje omelu gosi ojiwe kpu isi a we si na afọ nne we puta. Jesus did not rebuke them by say ha ta they show no past life, but the cause of that blindness shows that even him understands about reincarnation. Even John, on go be Elijah, he denied us because no one had the knowledge of it. But no man has such a thing. So if Bible can talk about reincarnation, yes, or man cannot have reincarnation. All right, ezemmiri because I got about a complete assembly. We've been discussing reincarnation, real or mere superstition. It's Choice 97.1 Radio Without Borders. Remember, you have at liberty to join us live on Facebook, Choice FM 97.1. That's our official Facebook handle. Please feel free to go there to drop your comment, like and share, be part of the discussion. Choice FM 97.1. Nnewi, we are live on that page. I'm live on my page. Prince Afamofeme is my name too. You are at liberty to go there to drop your comment. We have to take calls now. What do you think about reincarnation? We have heard from two opposing views. Do you think that people reincarnate, or you think it's a mere superstitious belief? Let's hear you on 070186 66116 070186 I'll drop your comments on Facebook. Let's quickly take this one. Okay, the 070186 we have so many comments here, and Donzi also Francis in Naman is saying there is no doubt about reincarnation, that the reincarnation is real. And Tonia prays Chikezie Hebrew 9:27 is appointed for men to die once, and after that judgment follows. Okay, that is all right. The network is not friendly to us, but we'll keep trying. Good morning. Hello, good morning. All right, your name, sir? Okay, unique in a name. All right, please go ahead. You have the floor. Thank you. Most time. Omenani, that's it. Thank you.
Okay, thank you very much. Straight to the point. In a joke, in a omenana, that's the message he came to pass to us. Thank you very much. Good morning. Hello. All right. This one is not responding. We try another. Chibike Chioma Chomi for watching from nnewi. For me, I need to learn more about this reincarnation. She wants to know more. Good morning. Hello. Yeah. Good morning, sir. Hello? Your name? Welcome to the show. Your name and location, sir. My name is Prince Mobama from Uke. All right, please go ahead from Uke, sir. Because reincarnation. I believe there is reincarnation. Even at least reincarnation and Elijah they are wide on the battle. So that I believe there's reincarnation. Okay. Thank you very much. Okuno nwere na be na enwe reincarnation, maybe na nwe believe we reincarnate, you know, based on if order for them. Yes. All right. Good morning. No, okay, Afaisa. Ozondiol, go ahead. Okay. I just start from onye nke ọdịnala na onye nke ụka akụ gbasara reincarnation. Abịa mụ na like gbasara okwu first three on belief system. The other time I called, I made mention of this belief system of a thing. That is the main pivot or pivot that controls the whole thing of whatever you believe. Now, enwere m chere ịjụ nke onye ọdịnala mgbe ọ na-akọ na ụkọchukwu kwesịrị wetara bondage na be ha by chịsịrị ihe ndị nna ya jiri chi ọzọ na ndị ọzọ kpọsịa ọkụ bịara ndị a ahụhụ abata today nwanne ya nwoke nke dị ọkpara ahụ na-egburu nna ya ahụ nwụrụ anwụ ehi ma nkwesịrị awụrụ onye egburu nna ya nwụrụ anwụ ehi so this means that the father is reincarnated. System number one, that is to say no reincarnated na ọ nọ na ndị ishie as they call it, or no Banande Bonande Egede. That is to say no reincarnate, because when we know reincarnate, the spirit will come back and dwell in time. But in as much as none they pay this homage and sacrifice unto the father that has been departed, that is to say no reincarnate. There is a little bit of confusion here. Then in terms of marks, in order to accentuate reincarnation, or to now they want onye butukwere n'isi amụọ ya nwoge bụ isi abịa. These are the things we should consider. Then I will also with the essence of reincarnation. It is for you to right the wrong you perpetrated before that moment. Question there is, how do you acknowledge all the evils you perpetrated before the time? Since in time you have reincarnated, you have not the knowledge of your past life. Even you that is claimed to be the one that is connected, they will tell you, and I know Igbo, they will not tell you everything. Okay. All right, thank you very much. But quickly, na mmado reincarnate. One again if you're reincarnate, but I remember you said that not everybody na reincarnate. Yes. Okay, but go ahead. My brother, first of all, listening to what I bondage, but also I'm not a bondage. So I try to make him to understand a bondage. Then let me go straight to the point. Now, one name my snow brother and that means now they connect before John. Okay, you are not into tradition. You're modern. Are we in a modern? No one if I know. Ritual appeasement to onyo one mother. You understand? Because it's an energy, and energy can be energized with blood sacrifice. Okay. Be do active now. So the other nami does not mean no reincarnate. But the energy, even though no go no reincarnate, I can you because some mother call no lower. When you have no lower, can appease square.
Do you now understand? Onye ha nyolo ụwa ka ya appease kwa. So nna m diobara my father igburi efi is also that no na appease kwa my father whether no nyolo ụwa or no nyo ụwa. This no jeme ife ahụ o nwere ike ọ chọrọ ije akwamozu echi and o nwere ike kpụrụ efi je akwamozu mana o bupụboro ndị nna ya efi and in ọdịnala Igbo onye bupụboro ndị nna ya efi nwere ike ikpu efi jere mmadụ akwamozu ọ na-egbu mmadụ ọ na-egbu mmadụ so he is trying to be on a safe side ọ chọrọ ka ọ nọrọ on a safe side so ka ọ appease my father ka o nwee ike kpụrụ efi wee je akwa ndị ọgọ does not mean that my father are reincarnate go or not reincarnate go. What the onye ha reincarnate or not reincarnate? There's an appeasement. Okay. But also onye odinana ya amwe. Okay. Onye ka ya amwe. Okay, let's take another call. Oh, second question. You take that one after this call. Good morning. No, okay, fine. Okay, go ahead from. Now you go here and go Thank you. If we're about to swear, don't need to know that we're about to have a Thank you. One no na the other no na my for them. I know what I'm going to know, don't tell you what I'm going to know. Thank you. I cannot go to Adibaka or you know where. I do like on Naya. On a Jamala blonde there to me. And I know what. Hey, a home mother on area. If we do not go to India, to know about Apollo. Oh, will be a Jatuja by a Gabaya La Mayo. I thought to hold your wine then I know go for someone to go down over. I put I know why. Okay. We do the paragi too. All right. Evangelist, do you have any reservations before we continue the phone lines? What I'm saying is that then abona ke then the gomo hanyege fi kirianando. And I'll have you going to enjoy. Okay, we don't know you Ghana. Energy, because the cocoa, Obianica and Kuku. Will call on your my energy. Or drop. Which means now John the Baptist on the cocoa and energy, not the real Elijah. Not the real Elijah. Elijah that came back, Elijah, there's energy of Elijah made him a prophet. Okay. Elijah the Tishbite ditch and Elijah the prophet. When the Elijah the prophet departs from the Elijah the Tishbite, was a prophecy. Okay, not the so it's an office. Only matter the quote that what they see they could not explain. It's a form of baptism. It's a form of spirit indwelling. Okay. Or endowment of a spirit is a mantle. So it was Obiano Soludo Banyo, put on a Soludo Bobiano. But he's just occupying the office he used to be. So make my job easier. I don't know. Buru bigi papa on a buru bi papa anono we call on him get man ebeni. So question all you JP and I get money and I settle. You can pay on a banta. Let's not attack individual 0701 Alright, let's quickly take more messages now. Chibo Gongori Nneji Ede somtochukwu Udoye Obuka Ibedi. He knows you. Okay, thank you very much. Emeni Keshiama Cafe Bright IKENGA, I salute you. Also Francis from Enugu State, Amagunze, is saying that reincarnation is rare and must be respected. Good morning, Prince Afam. I, Mr. Shedrack, watching live from Obunike. I stand with the man of Omenala. Solution Communication says hate is the temporal abode of the dead, comprising hell and paradise. All right, that's a different topic for another day. Onyeka Pauline is greeting everyone, saying he's enjoying the program from his home. Sydney Oba is watching us from Lawrenceburg, Sweden, saying that there is a reincarnation. Even Western world believe in reincarnation. That is why we have it in English name. Okay, he's watching from Sweden actually. Christian Chukwu, you're live with us. Obichichi, Prince Afam, good morning. I'm Obichichi from Jos, Plateau State. I'm listening with keen interest. The two men there are really doing their best to tackle the topic. I'm very, very happy and I'm enjoying the program. Thank you very much for Plateau State there. Nna Dozie Amajurong
put a lot of Bible position of good morning house, please. We should read. He gave a lot of Bible quotations to read. Thank you. Chidimma nwa malobia. IKENGA dalu rienne ina wifeuneri. Nna ijere. We are here listening. Okay. Emmanuel Chidubem. Okay. That's your wife. Yeah. Okay. Ijere, right? Yes. All right. Thank you, Matt, for writing us. Emmanuel Chidubem saying that I stand with the word of God. Ofoji Ekhad saying reincarnation is real. Udoye Pascal Somadina just wrote that is it. All right. Don't know what you meant though. That's my brother. Okay, that your elder brother they with you this morning. All right. All right. This one is engineer Ajufo Augustine. Why will someone reincarnate and won't have knowledge of his previous life? We take this call. That's a big question. Good morning. Otutoma to you. Obina, please go ahead. I don't know when you go on your dinala on the go for my son Igbo. If you know you can what a bamboo here, Okukuma. I pay for it. I was I just say, okay, you are learning again a bit of Kutana, or Satan or the Nalibo. On my first day, on your water nala, what the man had in me. When I lay by Bukatana, I think I know drink on your drink, and I ordinarily got me said the one first on chapter. If you go say that, and they for one ordinala, on our book, Oka and a cookie, how much and 2 hours for Kaka and then got to have one to come and look out out of the Boka. If you go to my room and not go on and go yourself, if I did upon a Bible, I push you waiting. Malande cook and I might drink and might bring my number according to ordinala. If you go sitting on Dodala, might be in Madi and Twali in a put ordinala in Oka. And a room, I'll be in. Just like when you go and go, if you go and jump or shut up. So, what your woman? No, make I'm for Kangwa that you open one hand a cook here. I don't know from one Yaman come and go the one careful. One of our by one. You take I do any again. Don't come across the we kill him, mother. I said, by never had him. I tell you, I think I'm going to come and come on. Although nearby and I go to a chat and the part, only have brother who is. Oh, mother, Babu, but I can't. The great man of God is general room. Oh, a year about it. No. Not a lot who is access to a seven year. He started giving wala to everything in their bank. And when he did a moon more on the ever boy, a black and a open there, no total layer. What is that? You should go your own. So in Luca, none ordinala first. Okay, thank you very much, Obi. Now, for the want of time, Edike Okede, nothing like a reincarnation is a lie from pit of hell. One can resemble another, but not regular person. God is not weak in creation that he will go about duplicating human being. Okay, Shibo Gumori. Okay, I think I've taken this message. David Francis, greeting everyone in the house. Reincarnation is a superstitious belief, a manifestation of that belief, not actually the principle of the world. The population of the world always increase. Where is the extra coming from? All right, that's a question. 2, we will not have all the room to answer the question. Obichichi. Okay, I think we've taken this one from Obichichi. And gentlemen, we have to go because of the want of time. We are completely out of time. Let me see how you end, evangelist. What is the advice you have to the Christendom? The opposite of resurrection. Opposite of resurrection is reincarnation. Opposite of reincarnation is resurrection. If you believed in resurrection and reincarnation, you are not a Christian. You can never be a Christian. Thank you. Because you have rejected the sacrifice of Jesus Christ on the cross of Calvary. Okay. If you have that salvation, you have peace. Okay, sir. Otherwise, a man on baby, I know where Thank you very much. Thank you very much. IKENGA ezemmiri somtochukwu Udoye. IKENGA ezemmiri anaedo. How do you want to stop this program? If I don't know if financial Okay. Yes. Even though in the Bible on go, I draw specific say name reincarnation. But even Jesus believed in the return of the prophets or in the Bible on go. Okay. Maybe not global ever.
Or not to head and After 35 years. Yes, sometimes only yes. I wouldn't even the ancient scholars in third centuries debated about the reincarnation. Okay. Before Ethiopia. So something named Doko. Thank you. Thank you very much. Thank you, IKENGA, ezemmiri, anaedo. We appreciate you. Thank you, everyone, for being part of the program. That's the people assembly for this morning. The people have, of course, discussed. And it's now left for you to know which way we are convinced. Whichever way, as the other caller that called us, just do the right thing. In a joke, in a gomo, and then Nsobundo. Thank you very much for that. Thank you everyone for being part of the program. Appreciating Chikeluba Emenike, who is here as our assistant cameraman, and of course Bayo Nanoga, our cameraman and my producer. Thank you everyone for listening. This program will make a return on Tuesday. That will be another edition of People's Assembly. We discuss something about tradition again. We must get it right, and of course the church again. That's why we must always strike a balance. But tomorrow, this night, 8 p.m., I'll come back here for Business Digest. Let's discuss how to move our businesses forward this year. Thank you very much, Evangelist Christian, for coming. Thank you. And thank you very much, IKENGA, ezemmiri, anaedo, for coming. Thank you very much. I appreciate you. I hope to see more of you in subsequent discussions. Prince No Afam. problem. With a good timing. All right. Prince Afam of Fame signing out.